Anywhere you went, I will take you. Igbo bụ Igbo mma mmanụ nke onye tinye eze m afa nka bụ Maazị Chukwuemeka Anịbogwu, onye nkụzi asụsụ Igbo. Ndewo Ada. Achọkwa m ka ikelere m ụmụ nwaanyị Igbo. Itinye ọnụ n'isiokwu a asị ka anyị ala ịgbapịa ọsọ, mana m na-ebulu ukpe ekene na-ebujelu ụmụ nwaanyị niile nọ n'ụwa niile gbaa gburugburu bịa bụrụ ụmụ nwaanyị nọ na ngalaba obodo anyị bụ Naịjirịa, na-ebutezi ya na ụmụ nwaanyị bụ ụmụ nwaanyị ndị Igbo. Ada ndewonu. Ndewo, ekene gị Maazị Emeka. Kedu ihe iche kpaliri nchekwa ụmụ nwaanyị o ji dị mkpa ichekwa ụmụ nwaanyị n'oge dị ugbu a n'ala anyị Naịjirịa, n'ala Igbo maọbụ mba ụwa gburugburu? Ada daalụ. Ndewo. Na mbido mma sị na ụbọchị niile bụ ụbọchị ụmụ nwaanyị, na anyị chọọ ka anyị gụọ anyị eziokwu. Ọ na-ewepụta ụbọchị taa iji wee kene ụmụ nwaanyị sịfa ndewonu n'ife unu na-eme, maka na ị na-anya ọfụma mbọ niile nwoke na-agba bụ ka ọ dịrị nwunye ya na ezinụlọ ya mma. Na njisi na mbido na ụbọchị niile bụ ụbọchị nwaanyị. Igbo ya sị gị na bụ afa bụ nwa anyị, onye ọbụla bụ anyị nwe ya. Ụfọdụ sị gị na nwa anyịgo na onye nke a akaligo. Ya bụ na mbido ụwa na na-echekwaba ụmụ nwaanyị echekwaba, a na-afụfa ka ndị ka dị ikefe agbagotela ọka nke ụmụ nwoke. Ya mee na mbido eji wee mee nwoke ọlalụba ụla wee kee nwaanyị. Omenala agwa gị na nwoke bụ isi ụlọ, mana ya bụ isi nwee onu o ji echekwaba ụlọ, ya bụ onu wee bịa bụrụ ụmụ nwaanyị. Na nchekwa ụmụ nwaanyị ma Igbo ma oyibo debere ya na ife dị mkpa na nwoke ya na-echekwa nwunye ya. Ndewo. Ekene m gị Maazị Chukwuemeka. Maazị Chukwuemeka kwuru okwu ikpeazụ si na ọ dị mkpa na echekwara ụmụ nwaanyị. Udo ga-achị ebe ịhụnanya dị, ebe ahụ udo ga-adị.